Ibu kwesị sadọ na-erube elu ya ka ọ bụrụ arụsị. Ndị ofeke dibịa ndị amaghị ka esi achụ aja agwọ ọgwụ. Ndị dibịa arụrụ a na-agazi elu ahụ ụmụ ka m na-agwọ ọgwụ a. Onye wụrụ agbapụ n'ụlọ arụrụ ọrụ ụlọ akarịa na ndị gara abadị ezu n'ego na na-adọba ahụ na a na-eme dibịa. Chiwe n'ụtụtụ iwuru dibịa ebe ọ na-abalị iwuru ajọ mmụọ site si na-abịa ese n'isi wee onyinye na-eji ibe niile ihe agwọ na dibịa isi dị na-agwọ nụ ya ma nke ịma ma nke ịma ịbọcha n'ụlọ ọgwụ ọ naghị erezi ere maka okpasị ka iji eme dibịa. Dibịa gbara ọzọ ọzọ bụrụ dibịa anaghị eziokwu ka m na-agwanụ. Ịga n'ịntanetị na-ezo nke iji eme ma ihe ịma na ịgaghị emeri. Ofeke dibịa anaghara m n'ụzọ na ndị ichie na-agwa m okwu. Ibụrụ ego dibịa gwara ngwongwo na uwe ndị ichie ya abịa n'ibu agado. Ofeke mara gị ajọ ọgwụ obido ịgba ọgwụ na ndị agbata obi abụba. Ofeke mara ajọ ọgwụ obido ịgba ọgwụ na ndị agbata obi ga-abụ. Ofeke mara ajọ ọgwụ obido ịgba ọgwụ na ndị agbata obi abụọ. Ofeke mara ajọ ọgwụ obido ịgba ọgwụ na ndị agbata obi ga-abụ. Ofeke mara ajọ ọgwụ obido ịgba ọgwụ na ndị agbata obi abụọ. Ofeke mara ajọ ọgwụ. Obi na nke ekene m unu aka nwekwa maazị Nwankwo Hilary Ndụbụisi Ụkpaka. Biko ebe ahụ na Ifite ka anyị nọ saịdị opposite nke lọọ. Biko ife ahụ na nnukwu gota agbadara amakọ. Biko ọkwa ọsọ Soludo. Ife ahụ ọsọ Soludo ka aka na-agba. Ịwọchị ife ahụ ajọ dibịa ma ajọ dibịa fụkọtara nke na o vusara n'unu. Bukọta ya wee si ebe a maka ọsọ agụ na-eche mba. So ọsọ Soludo dokwara ihe. Nekwe nege na ụmụnne m iwe ahụ ụmụ ọgwụ ma sọdụ nekwe ma sọdụ ranchawo ndụ iwe ahụ ọsọ Soludo dokwara ihe nekwe nke duchi n'akpa eji ama atọ iwe dị n'akpa dị anyị amaghị iwe ekechikọrọ n'akpa. Biko iwe ahụ the trending news now ebe anyị nọ na ha ka ewetara the information Ifite niile agbajuo na gbasaa iwe akwụkwọ ọsọ Soludo. Biko onwe onye ma nwa dibịa property ihe na-ewu ewu onwe onye ma nwa dibịa property ihe na-ewu ewu ya jisi ya bịa bukọrọkwa ya nekwe nke akwụkwa nke agwọchara pichie ụmụ mmadụ a na-ata ahụ amaghị a na-ata ahụ a na-agba mbọ ka agụ a na-ewu oke ka mbe a na-agwọ nka ọgwụ so a na-eme omenala nwanne omenala dị iche ibe abụghị omenala ndị ahụ ndị ajọ mmadụ ibe a sọtara asọta omenala dị iche ọgwụ dị iche. So ọvancha bụ na o meta okweta ozi ibe ya Alimeya ahụ mbụ PR nwa Chineke ya gazie.